Ndị ụka Anglican na Anambra Steeti nọ na ngwụcha izuụka gara aga gbakọ na-ekwu emesquare dị n'Ọka wee kpee ekpere maka ndị otu ha Anambra Steeti na ala Nigeria n'izugbe. Joseph Egbeọcha bụ onye nta aka wetara akụkọ na Gọvanọ Chukwuma Soludo, osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim, ọkaokwu ụlọ omeiwu Anambra Steeti Right Honorable Somtochukwu Udeze na imerime ndị ọzọ sonyere na agba nke iri ya bụ ọgbakọ ekpere akpọrọ Anglican Prayer Rally of Anambra State APRAS 2023. Soro ha jee na ya bụ iru ekpere. Onye nwe anyị Chineke anyị ha n'aka gị bụ Chineke n'oge a wee na-ayọ ebe ha na-adịghị ike, Chineke biko mee ka ha dị ike. N'okwu ya na ya bụ mmemme ka Archbishop nke Niger Province ma bụrụkwa Bishop ụka Anglican n'Ọka Diocese Most Reverend Alexander Ibezim nọrọ gwa ndị otu Kraịst ka ha gbaa mbọ nwee ebe a na-ekpere chi ma na-ejikọ aka ọnụ n'ikpere chi na ezinụlọ ha. Most Reverend Ibezim rịọrọ ndị ndu n'ogogo gọọmenti etiti nakwa steeti dịgasị iche iche ka ha gbaa mbọ bịaruo ndị mmadụ nso ma mata maka ihe isi ike dịrị onye ọbụla iji gbaa mbọ tụnye oke ha maka ọdịmma nke mmadụ. N'okwuchukwu ya bụ nke gbadoro ụkwụ na ị ga-eririri aka ọrụ n'ọrụ ịrụrụ ka Bishop Ifrem Ike Akọ nke Amish Diocese ma kọwaa na ngozi onye ọbụla na-enweta na-agbado ụkwụ na adị na mma ya na Chineke. O chetara ndị mmadụ na ọ bụ naanị njọ bụ nnekwute ngwa ọgụ megide ụmụ Chineke ma kọwazịa na onye ọbụla na-edebe iwu Chineke ma na-agakwa njem n'ụzọ ya ga-abụ onye a gọziri agọzi. N'okwu ya na ya bụ mmemme, Gọvanọ Soludo onye kọwara na Chineke na-anụ ekpere ndị nke ya ji ezi obi kpee kpọrọ oku ka a gaa n'iru n'ide na-abagide ya bụ amụma ekpere, ebe ọ tụkwazịrị atụmatụ ka ndị otu Kraịst n'ụka dị iche iche nwee ike ịgbakọ ọnụ maka ụdị ekpere dị otu ahụ, ya nakwa ka ndị ụka ya ji n'ume iji hụ na ha kwụsịkwara ike n'ịtọwatara Chineke mkpụrụ obi. Ka ọ na-akọwapụta njikere ọchịchị ya dị iji hụ na nkwa niile kwere mgbe a na-azọ ndọrọ ndọrọ ọchịchị bụ nke emejupụtara, ka Gọvanọ Soludo nọrọ kọwaa na ọ bụ inwe mmetụta nke mmadụ mere ọchịchị ya ji were obere ihe dị ya n'aka ma na-arụ nnukwu ọrụ maka ọdịmma nke mmadụ, ma kọwaa na ọrụ Chineke bụ nke a ga-arụrịrị n'ụwa anụnwa, ebe o mekwara ka a mara na ọ dịịrị gọọmenti nakwa ụka ịhụ maka ọdịmma ndị mmadụ. N'ozi ewepụtara maka ya bụ mmemme ka onye ji ọkwa sekretarị nke otu chịkọbara ya bụ mmemme bụ Venerable Solomon Chidoka nọrọ kọwaa na ya bụ mmemme bụ nke dị mkpa n'oge ugbu a. Ọtụtụ obodo ala Nigeria nakwa ọtụtụ mba ụwa na-enwe ihe iche aka mgba dị iche iche. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.